anyị sere okwu as such kama na nyanwa ghọtahịrị m mechaa ka nne nna na nwa maka abụ nwa ya ebili mbi ya ọtụtụ oge soro ya na-eje ihe niile mgbe anyị na-ahụ no Krismas ma ije agụgụ a na-eme n'obodo ha witem ana m eje mfadụ onye item bụ na-akpọ m onye item nwa item maka afọ karịa na m be ha oge a na-enwe agụgụ nwụsị ya na ọsị ya asị na nwa Anambra nwa James Iroha wee ghọta ha na nna gbara ya bụ na ọrịa so na afọrọ m ihe ga na-esere mụ na ya nọ jos n'ọbụla asị na ọmụma ga-abụzi produsa etu ọbụla ọ nọhụzi with NTA na ọ na-go steeti television na fa ga-ejezi eje kpọta na steeti television mee ya produsa NTA na ọ ga-adịzi ka ga-asị na ndị niile ahụ ọ zụrụ na onwe onye ọzọ pụtara ma nyanwa aghọtara etu a nyanwa na-eche na ụdị na akpachapụ ya akpachapụ na achọrọzi ịfụ ya why mụ nwekwa jekwa jee gbuo ikpere na ala yọbasi ya biko ya aghọtaghị na onye ọbụla ọbụrụ m nwasị na m ga-abụ producer or even ndị NTA si wee appoint him go and produce it as a producer in NTA that having worked with James Iroha for some years you should be able to know what to, and having been able to manipulate your language even when he was away. I was still writing my language and we are going ahead. So what are we waiting for? You can do it. That's how. And I went back to him, knelt down, begged him, say, Biko, na ya achọrọ m esemokwu. Na ife anyị na-eme bụ ife aṅụrị nga. And anyị were esemokwu banye na ya, ndị Igbo agaghị aghọta anyị. And enwere ike ịsọka ya ọnụ. Si kedu ka anyị ji wee ibe ha na-eme njọ kedu ka anyị si wee bịa were esemokwu mebisi anya. Anyị nwa ghọta ife na-ekwu wee chighakwa azụ anyị niile wee mebekwa anya bụ New Masquerade mgbe ka mbalị ya New Masquerade bụ nke nyanwa nọ na ya nyanwa ji produce mgbe ahụ mana ọ bara New Masquerade ma nọ Chief Chika Okpala produce from that one wee wetago emegide nya Masquerade na Enugu olu ka ekelere Imo na Anambra onye fe nwe mgbe ahụ ekewara Imo na Anambra ndị Imo naba Aba maka mgbe a ka edoziri television station Aba ịma television niile ma nke Enugu ma nke Aba ba niile mebiri n'oge agha oluzie ka arụziela nke Aba ndị Imo si na ha ga-ana so ndị Imo karịrị na ime ihe onyonyo obodo ya NTA na abụrụ NTA ESBS mgbe a Central State Broadcasting Service mgbe a TV sọsọ m nwa bụ onye Anambra nọ n'ime ndị ọzọ niile nọ na the program ma James Iroha bụ onye isi anyị bụ producer director na onye edemede ya mgbe a si Imo Clarus Imo Mrs. Selina Ogbodi ya Nwogbo si Imo Mrs. Gertrude Apollonia God give Nwogbo si Imo Madam True Word of Ba si Imo Mrs. Ovleria Uredi ya Nwogbo si Imo Mrs. Magandalene si Imo when ndị abụrụ ihe anyị na-arụkọchala ọrụ so ndị sị ọ bụrụ sọsọ Chief Israel Bawem Powerless Chief the Honorable Zebruda Yokori Igwe Nwogbo ala so that bụ onye si Anambra ndị Imo through the producer wee kpọọ m sị m na ọ dịkwa ka nga na-abịara ha ha ya achọ ka akwụsị ihe mmemme a na-akpọ Masquerade na ha ga-achọ ka ebe a na-eme na-aga n'iru kama ya ka akwụbara m ụgwọ họteelụ kwụọrọ m ụgwọ transport m ga-eji na-abịa na-eme once a week enwere m ike mezie once a week ama na ga-eme ịbụọ
record dobe mete boy dobe ne the week ma bia nke ọzọ bịakwa emekwa ebo dobe nya itu aka isi we nwa arrangement emegidezi azimba ewekwanụ m ewe n'ọrụ na NTA maka oge aka nọ na private company a na-akpọ Gion Nigeria Limited. We are furniture makers and we are doing very well at that time. Mgbe a na-eje kwa izu ha si eje Aba na-echu Aba mmiri etu a wee na-eme recording na-eme the production. Etu aka isi wee bido etu aka o si gagide a ga na-eme ewee kpọọ m okomo bịa ka anyị je mee Kokura Don na Jos na Plateau State Jos wee jebe luo ọ bụrụ na onye isi anyị mgbe a bụ Peter Ego onye bịakwa mkpọmakpọ bụ Chief Okoko Ndem onye na-akpọ Okoko Ndem ọ na-ekwute ọnụ ya na ihe gbasara broadcasting. Ọ nọ a good announcer and a good news reader, and he did so well during the war. Onye ọbụla chọrọ ịfụ onye ka na-akpọ Okoko Ndem. So Okoko Ndem bụ production manager Peter Ego na Kokura Don. Ọ na-emesizi ya eme ya general manager NTA Calabar, NTV Calabar. Mgbe ka ọ bịa kpọọ m ka m nọchie anya ya as production manager na Kokura Don Jos. I was produced of 1980 to 1982. I will produce Kokura Don na Jos. Well, Peter Ego, we want another appointment as a general manager for national programs. I brought here to Lagos. Yeah, one of Lagos. I said, well, the my guy was to work with a new producer who is coming. Can you get now masquerade now? Don't want to do that, but na East, whenever East. Absolutely, I'm going to be a crew. We Jabe Aba, Luaba, Kam Kunikwazi Elwapia, Apokam na Abuja. I mean, Apom na Lagos. Sim Nachos came a producer. I mean, came a masquerade national program. 1984. The 1984. So we Jabe Pokosia, James Siro Hapu NTA, Jabe State Imo Broadcasting Service, State Radio Television Service. Mandi ọzọ gasị anọzi so ma klaro supu gold njebe politics nje kpọchi akpa hazu so na efe pụtara na ibe dapụtara bụ na NTS na ha chọrọ mgbe anyị mego NTA enwego NTA adịbụrụ abụbụrụ oge eji mee NTA bụ nọ television stations niile dị na Nigeria mgbe a ka akpọkọnyere ọnụ ka wee zaba NTA. Probably state television stations like East Central State Broadcasting Service TV. Okay, got to go. Imo Broadcasting Service. Also here, Plateau Radio Television, Radio TV Kaduna. So it I see when this is we work on your money RTK Kaduna and cause of Ibadan. You know, Lagos Channel 10. So we so to against the poco I need we inaugurate NTA. To against the Portafani we inaugurate NTA. Zabazia NTA NTA. So we see now within this NTA name go Peter Ego, the Onyisi General Manager National Programs. And national programs I gave Chotasia programs in and a mega sena Ubona, na quarter in nya very kind East Central State, Eastern Nigeria, which is the best program and Wemba. Abelona Bini, which is the first program. Abelona Kaduna, which is the best. So it guys when the masquerade, the new masquerade.
Okembo was Masquerade. Now the new Masquerade. Na Enugu. I mean, well, na Bazin, because I go about by I know Enugu. I know Naba. When the new Masquerade. Then when the new Samanja. Ba Samanja na Kaduna. When Hotel de Jordan. The new Hotel de Jordan na Benin. Then we got other stations we got their own. I mentioned the server, you know. It was guys we be say maybe if more pokoro kwandi otum niile ka asem je chota ebe ga no me this is a new Masquerade. Ebe ka ige bido ya. Studio ndị aba the very small. Oriro nne. Oga ha bata ihe anyị chọrọ. Mgbe ha ada eme outside production. It always get up, be an office. I name interview, name this production. My name when mentality I am very big hall. Amount to gas is the oko, when lighting manager, lead this and the because I don't say when we can make production. So when they say you have neighbor studio, the ma Bonenugu. I said, Nenugu Balako, Enugu Balako, and then you could know Balaka, Mammy, if we were during that period, since 1970. Mana, and then ESBS, I mean, ABS. ABS can work 2 standards, in fact, 3 standard studios. I can offer a use. Well, okay, near the Marvel. He just in that studio. Yoruba, come on, I got rent. I hear rent when they make production. I took guys who have been Nugu. Chika was in 1984. We will see a new Masquerade in Enugu. Messia, I Chika was Balos rent. I was equal Barocco. I Chika was 20 years.